ọzọ onye dị na-abịa m ọzọ n'elu ụwa ịbụ ọzọ ka m ji bịa uko ụmụ Igbo ba dị ya ịbanya ka mụ ji eje onye n'ụwa egwu ọzọ onye ka mụ ji anahụ onye na-agwọla anya ọgwụ ka m gwọ Olisado onye na-agbala anya afa ka m gwọ Olisado onye na-agwọla anya ọgwụ ka m gwọ Olisado onye dị na mmụ na-ekwu onye n'ụwa onye dị na mmụ na-ekwu onye n'ụwa ịbụ ọzọ ka anyị ji eje nnu nenu lee ụmụ Igbo be anyị yo anyị jebe ejebe anyị naba anaba anyị jebe ejebe ụkwụ amakpa anyị ma nchanụ maka na ọfọ gị ji eje lezi ụmụ Igbo be anyị yo onye dị nwa mma na-ekwuo onye dị nwa mmụọ na-ekwuo n'ime ụwa lezie n'ife anyị na-alụ egwu ọzọ ka anyị ji eje ịgba dị n'otu ho ịmara ka anyị ji ebe one n'ụwa anyị jebe ejebe anyị naba anaba anyị jebe ejebe ụgwọ amakpa anyị bata ọfọ gị ji eje ọfọ gị ji anahụ anyị febe efebe anyị naba anaba anyị febe efebe ọwọla ife ga-eme anyị onye na-agwọla anya ọgwụ ka m gwọ Olisado onye na-agwọla anya ọgwụ ka m gwọ Olisado onye na-agbala anya afa ka m gwọ Olisado onye na-agwọla gị ọgwụ ka m gwọ Olisado iji gwa ogwu n'iji ofe eje onye dịla nke m gbuo asịbụ onye ori na nke m gbuo onwere onye m ji ike nya onye m ji ike ya n'elu ụwa nye agwa n'ugbo eziokwu ka m na-ekwuo ife m na-ekwu n'elu ụwa bụ ka anyị mara ife ija onye dị ma na ọ bụ m na-ekwuo ịgba ọbụlụ n'elu ụwa na onye ka m ji bịa n'elu ụwa anyị ebe ejebe anyị bụrụ egwu anyị naba anaba ihe ụmụ Igbo be anyị onye na-agwọla anya ọgwụ ka m gwọ Olisado anyị ji ogu na anyị ji ofe eje onye na-agbala anya afa ka m gwọ Olisado anyị ji ogu na anyị ji ofe eje onye na-eti na anyị ife n'ilo ka m gwọ n'elu ụwa anyị ji ogu na anyị ji ofe eje anyị bụrụ ọgwụ anyị ejebe ejebe nnaba anaba onye dị mana ọbụla ife ya eme anyị ihe n'elu ụwa ịmakwa na ọ bụ m na-ekwuo n'elu ụwa lezi ụmụ Igbo be anyị onye na-ebe ọ nọ ya na-ewe ife ọ na-achọ ịma na ọdịda adịlọ mma ma ncha nwanne m anyị lịba alịba dị n'ụwa ọdịda abụrụ nke anyị onye na-agwọla anya ọgwụ ka m nwụọ Olisado onye na-agbala anya afa ka m nwụọ Olisado onye na-agwọla m ọgwụ n'ama ka m nwụọ n'elu ụwa ọ bụ na keks abụghị nwa nọ n'ọgbọ oji ọfọ ga-ala mmere niile ji egbu ọfọ egbu ji ọfọ egbu ede aka anyị dị ọcha n'ụwa anyị ji ogu aga n'ụwa eyi ibelele n'ụlọ egwu ka bi aga n'ụwa egbughị ndị egbughị meje chika nwụrụ ichie egbughị mmadụ chima wuru iche n'ụwa ọhụrụ anyị adaghị eri n'ụwa ekwe nkwe ya ala eji m ogu na eji m ofe aga
nwanne Ebiton nwanne onye ọ ga-adịrị ma bịa nụ ọkwa mụ na gị ji n'oge aganụ oze dị nwa mama Anambra dị maọbụ nwanne Igbo anyị nwe otu onye megidela nwanne ya n'ụwa egbukwala n'onye ị ga-elie onye gburu onye ọ ga-eli gburu mmanụ Ezioke na Oshorie onye gbula m onye akpalọchi anyị onye gbula m onye akpalọchi m n'ụwa Emi nwanne gaa n'ihu Nnamdi gaa n'iru Evangelist Kemeji aga mba Nnamdi enwere gaa n'iru Ịgbanwuo olu m na-ekele Odogwu mụ na anya so eje onye n'ụwa ugwu mba one of Africa ịma na osi gwa n'ala Igbo be anyị Chief Innocent Ifeja Sochukwu Odogwu ya ga-amụ na-akpọ the Chief of Executive Officers Innocent Group of Company Nigeria Limited ọ na-bụ Innocent Motors ka na-ekwuzinu ijebe ụgbọala dị mma na ojobe na Innocent Motors ijebe ejebe ịnaba anaba ijebe ejebe Innocent Motors akụkọ adịla ọnya ma ncha ịgbanwuo oje dị na-ekele gị oje dị nwa mmadụ ịmana bụ mmụ na-ekwu onwere ife ihe ma anyị one n'ụwa oje dị onwere ife ihe ma anyị ọgwụ na-ekwu anyị bụrụ ịgbanye ejebe ejebe anyị naba anaba oje dị nwa mma akụkọ adịla ọnya ma ncha onye na-agwọla anya ọgwụ ka nwụọ Olisado eji m ogwu na-eji ofe je onye na-agbala anya afọ ka nwụọ Olisado anyị ji ogwu na anyị ji ofe je